We don't read. Yes, I will learn. I follow Isaac can no like this now. And Iseke dika Obo nearly 15 minutes. The could be every side there, could be every side there. Then, immediately go to Obo. JJ, who oje koje, la, oje kwe, lazu. Twank Iseke di. Iseka di bemwa, Iseka di bemwa. Oba Iseka mi Iseka di bemwa. And ebe si ka njọ ọbụla ndị ekwe ka anyị jọọ ọgụ dia je gbuo adịsie that place anyị dị ready ije ọgụ dia anyị dị ready ije ọgụ ekwe ka anyị bịa ndị isi n'ọsụlọ isi ele ekwe ka anyị jọọ ọgụ dia number 1. Number 2 bụla akala negotiate with ndị gburu jidere ụmụnne anyị niile gburisie ndị jidere ụmụnne anyị gbusie gbarisi ụlọ anyị niile ọkụ jide everything destroy ya. I can negotiate with them. Na plan no ịrụ ụfọdụ ụlọ. Na plan no ịrụ ụfọdụ ụlọ. Why ndị je jide ụlọ mmadụ gbarisi ụlọ mmadụ ndị je jide ụmụnne mmadụ ụmụnne anyị niile gbusisi ala arụ ụlọ. Number 3, informant. The problem, informant ndị ọnọngọ men juru Iseke. Apụrụ hele ụfọdụ ndị gbara ọsọ echighata azụla akpagharị kala anụkwa informant ha na-anụ no upgrade to the higher level. Ya bụ the worst one na-eme na Iseke na many informant mmagụ na ama ntuo gbasiri ọsọ ancha niile na in town n'afọ aka nke pụtafụ ya ntuo na informant onye nọ ngo men onye rebe ruru ewu gbuo nwanne ya ejere m ihe omere onye rebe echiso nwe n'imi eje gbaa bi ọkụ gbuo anche lila no Iseke la akpagharị. Emere ihe nchọrọ igbu ọnụ bụ ndị informant ala akpagharị na Iseke time erugokwa mgbe ya ewepụtara ụnụ anya ọ bụkwa na ndị Iseke ekwe mụ onwe m bụ mmadụ time erugo mgbe eji wepụtara ụnụ anya na-ele awọ na-eka awọ dị mma na peacefully ere obodo dị mma peacefully. Iseke anụrụ were ụmụnne ha na-eme politics were ụmụnne ha na-eme nonsense na-arụ underground na-efili unu abụ informant na-ewere ego na-enye ego na-efili ego unu na-ege save unu asụ ego ahụ ga-esave unu ego unu na-enye ka e were save unu ekpuchi unu ọ dị possible ụwa ọ dị possible ọ ga-eme nga Iseke kele eme exist time ugule mgbe eji wepụtara unu anya unu jide ụmụnne anya ka unu egbusicha unu bata unu ala akpagharịkwa ka na ụlọ Iseke informant n'ụlọ Iseke the too much informant ndị ọnọngọ men eleki gele ese anya gboro na ya ga-alụ nwa ọgụ ma ya gwara na Iseke na ndị Iseke aga alụ nwa ọgụ na security aga alụ nwa ọgụ anyị dị ready ịlọgụ si wepụrụ anyị la ndị anya anyị wepụrụ anyị la ndị bụla okwu asịrị okwu ha ekwe ele egwu si hapụ anyị la ha ka anyị la ha mee ihe si anyị just anyị need instrument ngwa ọgụ anyị need anyị la ha ga-eji ka anyị la ha give us the same instrument the same match ka ha mara ma ọbụla ha ga cross boundary. anyị dị ụmụ onye anyị na-atụ egwu ime ha problem bụla our leaders refused. Mwa di ready self ilu don ọgwụ nwụọ ọbụla nga anwụ ma ya bụla ha nwụ pụta mana before na anwụ mme ihe ga-emegoro ya aga adị mma ya iji kata bịa gbuo nwanne m pụta fọ ebe elu oji gbuo nwanne m ọla agara ihe m ntụ ele m eleli ya elele ofili obi ya adị mma like this onye dịrị ndị dịrị eme ihe ha mesịrị ndị ejidere a whole family wipe out ele negotiate for with them. Ihe nwesịrị informant ha ele ejesịrị ha ele egotasị ihe ha na-abata na-agagharị lele ka Iseke tara chekwa otu ọka Iseke la adịbụ bifo otu ọka ahụ Iseke la adị lele ka ahụ Iseke dị otu ọka ọ la adịbụ bifo lele ka everywhere ije ọgba ekete dị dry otu ọka ọ la adị ọgba ekete bidoro mbọsị eme ka ọ rise ya ha pụta bịa ka ego ndị na-azụ ahịa efuko na lee ka Iseke dị lee ka everywhere dị dry informant ala agagharị they deliver her information. Informant is the worst enemy. Or because onye onye ga-agba how you stay, how you position. Ebe ị nọ, if you want to come attack, ha mara ka a ga-esi abịa. Na lele na agwa
ihe nchọrọ ikwu bụ that orugo mgbe ya ejibido ndị ọbụla enwetara informant na si kwatuo ya n'ala nwa ga-ebidokwu ya ọ bụ ise ka achọ ka a mee the right thing kwesịrị ka eme ka be anyị dị mma mma ebido I know them. I know all of them. I know all of them. My brother had the major do the I know all of them. I'm a man challenge Monday lazy pet. Go over put a hook again. Man attack into now. He become enemy. All the go by I say no. Enough is enough to those nonsense. I any more personal only when you were Mother Gabia Busha Nyam to now maybe Shabai Lile moi. Let the lawyer lele. Informant ala ga dey everywhere. Informant let deliver same information, let your information. Lele. Nile ka yi second. No, good afternoon. Like him, I say she did dry. Allah say she cardigum. Allah walk on the ground. They maybe see everywhere. What you got too much you? She live for here. Here let me come where see bidola anu with them. Like negotiate with these people. Have the land on the ground. They start working on the ground. Have the land on the ground. Here in Kahale Mezina can Joseph. Kahale Mudu on very dangerous. Carry in Kahale opening. You be one for Islander. See for Island, Kaila. Ya need to use also instruments. Kaila me, camera mo omela tu yegu. Make everywhere she dry on to Kai Sekala before. Sekadi be come ma, Sekana la bondage. How are you? Nekira chala. Akwa gwa imi alia. So yen ne ku bu like iseke di iseke network adi sha good ba mana. Odigo market na iseke je osuru were le were munna le ajos were obodo ile egwu iseke ndi ka ugbo mmiri ka nsi ku before iseke ndi ka ugbo mmiri nola na mmiri eketa bi erili huru azu jebe ele ekwu ihe laba ele ekwu ihe I direde log si hapo ayi ihe I show iseke ka I need ka secure so iseke bi iseke oso boss mmadụ aga na osumohu bele ekwunye gele eme n'iseke ala eme onye ahụ ebu isi labụ ogbo isi labụ ihe mbụ bụ nwafọ iseke ihe mbụ bụ nwafọ ụbanye iseke so si apụrụ island ọ bụ iseke adịla mma ụbahara amishi gịnị mere ya kpala eli mmadụ ụbaha taa adị sure before elio ya lege a ga-enye ha ego eligo mmadụ labụrụ ụbaha na to esili mmadụ labụ na they must give them money adị sure for what mmadụ ga na iseke nọrọ iseke anyị bịala control nọrọ iseke nọrọ benni ya nọrọ na-atụ ụjọ laasịla ọga ihe abụọ si bịa anyị ngwa ọgụ ya anyị nidiri gọọmenti ya na anyị ngwa ọgụ ka anyị finish ya ndị a emego anyị ncha n'obodo a ndị eme ha gisi ụmụnne anyị eme ụmụnne anyị ndị ha jiri ọrụ were ha na-arụ na-egbusisi na-eme nka ihe na-eme na iseke is hidden because they are working together. Obo security force obo the security na-eteke the capable iwipe maazi